If I'm that memory, I had the Oraneze. Onyo nanu ni ebuko Okongwu. Asen ka mbia pesa alo na efa because obo na me pesa holia unu. Adi ama onwa ife meme echi ka ngwo unu ndu unu ye ejide. Ife okwa maka na nkwu ka o si di m n'obi ka nda aje chuba m. Na anya mụ na afụ na anya ndị zaza. Ife nda ji okpo wee kurisie m anya anwụsigwo m yesterday. Kedu ife na-ese nu? Biko ị na-enene this video gba mbọ fu niile eshi ya. Ị na-enene this video gba mbọ fu niile eshi this video share bia. Na eshi ya because onwe ife mem today. Nda mma akpọ afa kita ka unu ga-ejide. Onwe ife mem today nda mma akpọ afa ka unu ga-ejide. Gịnị na-eso okwu a? Ị na-enene this video ebe ọ bụ na isi enene ya gba mbọ fu niile eshi this video. Ị na-eme anya n'anya ifu na anya nzasi aza ndị agbu umegbu anwụsigwo m. O chukwu zom. So ife me no bụ gbatatala Ezenwanyi obi mma. Si nya ka mfu Ezenwanyi obi mma. Ngwa unu na mana ngwa bụ unu na like Ezenwanyi obi mma that I have been crushing on her. So aba ka njebezi wee sị kpọọ the girl na phone. Sisi ka nna akpụ ya na phone mkpogide ọkwọ sị mbata WhatsApp anyị wee baba nka ya egosi unu ife niile anyị kpata na WhatsApp. Na-share nu this video ebe ọ bụ na unu na-enene gba mbọ fu niile metụ aka na share button. So agbawazia m ya o wee sị m oke na ya ekwetago ka mụ na ya yi ya because agwa m ya that I cannot do without you, that you are the only sugar in my tea. Ya agba asunu m na-enwe ike. O wee kweta sị m bịa bụ onye m direction. Amolo na this girl no ya nwoke setigo nde ya etimi ife up. Na erituo na Asaba. Mbo okada ozugbo na bụ onwe ụzọ enye m address. Ị na-enene this video gba mbọ fu ni na-eshi ye ọ dị ezigbote mkpa. Na ihu m because ọza sị no prank no fake. So ndị nwanu jide m sị na fasi ebe nwe ndị akpọrọ m afa. Onye a mmafa akpọrọ na afia na this video na. Sị na m emebugo nke mme maka ndị Zion sị fa gbam nkete na nketa abụzi ka m bịa narị ya ya nwaanyị na anya m ọkwa na-egosi anya m ọfụma. Ndị akulisi m anya. Anwụsigwo m ewepụ Chukwu okike abịa ma ndị enu na ndị ana. Ndị asị na nyaba ife ayasị adịghị na mma atụrụle ndị a na-alụsị. Ọkwa ifu Ezenwanyi ma hapụta talụfịa kama nwa. Ndị agba umegbu. So ozugbo na-apụ this boy wee bịa tụọlụ m ọgụ sị nna na-achọ ịnarị ọyịya nwaanyị. Njọ ya na ọnụgo this girl anụ ọ sị mba na ọyịya nwaanyị na ọ na-achọ ịnị anụ na ọ bụ na m anaghọ anyị eme mụ na this guy zọbadụkwa nwaanyị. Anyị anụbazi ọgụ ndị a wee kpọọ ụmụ nwanne ya ka m amụhụ na ọbọ ise ndị a wee kụwa m ife tinka kụrụ pan na anya m. Na asking that I will die, I must fight for love. I must fight for love. So actually, the final result, to cut the long story short, nda akulisi manya. He got her. So Ezenwanyi obi mma ebe nna achọ ike eme ife. Chọta n'ụlọ na nna anwụzi ya. Ewo, chọta n'ụlọ ebe ọbụla ị nọ. Oraneze. Ọbụla obere ife. Ịyaba nke a ya si aka na echi ya takwa ọzọ. Anwa mo